Security, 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 security. Hi, Chimo. Ụwa kele nọ n'ime nwere ọtọ ọrụ. Achọrọ m igbu oge ọnụ na hweprechi. Ọ nwanne ọnụ nwanyị mba nnọ. Unu anụkwaghị ihe m na-eji m nụhala m were oso were ije bịa gboto were ya ọnụ ka ọnụ were ihe mere onye ọzọ mụrụ akọ. Ụfọdụ ga-asịkwa content. Ihe nwanyị na-akọwawo content. Ọ ga-aka n'aka n'anya. If you fail to learn, ọ ga-aka n'aka n'anya mgbe izojere ụkwụ. Achọrọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ m za. Ya sị m tụrụ ntị m ala. Ka ya gwa m otu o si rụrụ ya, otu ụwa ya si rụrụ ya. Ka ya kọrọ m ije ụwa ya. M sị nna m gaa n'ihu. Na ya alụọla nwanyị. Na ya lụrụ nwunye mgbe nwunye dị 36 years old. Na ya na nwunye bie n'ime marriage 10 years. Na o tere ya na akọrọ m ihe n'ugbo m sị ya sị na nwunye na ọ dị 46. Na ya alụkwa nwunye alụcha. Nwa ebido shiwere ha ike. Ya na nwunye agbarịcha ihe niile ha na-agbari nga a na-achọ mma. N'ụlọ ọgwụ niile ha gara na dọkịta sị na nwunye na ọ dị 100% okay. Na nwunye ya enweghị fibroid. Na nwunye ya enweghị fallopian tube error. Na ya onwe na mmiri ogiri shie na ọ gbara SS. Na ya gbagotere gbafee ote nwoke kwesịrị ịdị. Na nwunye dị oke. Ya nwa dị oke. Na nwanyị mba nọ m za as a matter of fact. Na ya ga-esendịrị m lab result ya na nwunye na-emerene. Throughout ha nọ na marriage. Ha niile perfect. Ha niile enweghị ebe enwere asị na treat eke ọ lekwa ihe mere nọ. Na ihe doctors na-agwa ha. Na ha keep on trying. Nwanyị mba nọ mza. 4 years after ịgbari from hospital to hospital. I confirm ha okay. Na nwunye ihe nwunye kpụ n'ọnụ wụ. Na mgbe ya bịagadi. Na that very day emere introduce. Na ote nne di eshile ya anya. Na ya like ya. Ya sị nne di eleke. Na mma ya nabatara na ya na mma ya ose elu okwu mbụ. Ọ sị no. Na ya na mma ya ese bụ okwu na ebe niile ya agaala chọọchị dị iche iche agwada sị na nne di. Nwanyị mba nọ mza. Na nwunye gaa n'ihu si na enwere nri nne ebirie. The day alụchara ya mechara wedding ha lụrụ. Na enwere nri nne ebirie na efere kwushiri ekwushi na since ya ji richa nri ahụ na mmụọ ya na-agwa ya na ya eritele problem. Nwanyị mba nọ mza also taka this woman kpọ mma mụrụ ya n'ọnụ. Kpọga ya n'ọnụ zuru ya ka ọ na-ekwu n'ime mụlụ ya. Ọ ga confront ọ mama ya. Kpọọ mma ya n'ọgwụchi. Sị mama ya mma mụrụ ya na ọ hapụgara ya akpa nwa ya ebe ọ dewere akpa nwa ya. Mma ya wonye ihere mma ya gbapịa. Mma ya ebe kpee si ya kpọrọ nwunye elowe. Na ya chọrọ ịga ṅụọra nwunye ya nwunye nwa ya iyi. Na ihe ga-eme ka ya hapụrụ ịṅụrụ nwunye nwa ya iyi n'ọnụ. Na ọ sị ya ji akpa nwa ya. Na ọma na akpa nwa ya ahụ ọ sị ya eji na ọkwa ụmụ ya ka ya ejikwa ma ọ bụrụ na ya nwere ihere otu ahụ. Mma ya ebidariawa. N'ihi na mma ya wonye ihere ụmụnne ya anya ọbụla apụta ọgụ. Ya elega nwaanyị na nwunye ya lụrụ. Ya amaghọta esi adịrị ụmụnne ya fight ya n'ihi na a barren woman can be helpless even with her tongue. Ya dịra nwunye ya rịọgo ụmụnne rịọ tuo ha. N'ọgwụ ndị chọọchị amụma ọha nọ. Emecha everything ụmụnne ya gbaghara kpọọ mma ya sị ya na ya wepụ ọnụ ya nwụrụ. Na ahụ mmadụ ebe this woman nọ ya wụ nwunye. Ụmụnne ya onye ọbụla agbaghara. Nga ka o ji wepụta ọnụ na ihe gbasara ị na-akpọ mmanya ahụ. N'ihi na mmanya pụtara ịchọ justice. Eme ihe family matter ka ha aga. Ya gwa nwunye sọ waga n'ime IVF nwunye sị na agakwa n'ugbo ene ọwa ọkụhụ na ego eji eme na ọ dị too much mana ka a try ya anọ. Ha ga try ya 2 times ya felu. Nwanyị mba nọ m zọtata ya na nwunye shi. Lụga ya 10 good years. Ruo otu ụbọchị. Ya amaghị ihe mege na fon nwunye. Gaa na WhatsApp. Hụ ebe o sendịrị mmadụ meseji. Na-asị onye ahụ na ya biko gbaghara. Na ya nọ na 10 years of agony in the name of marriage. Na ya deceive ole di and entire family. Na ya biko gbaghara biko. Na ya gbaghara bịa dube n'ili mma ya mma onye ahụ ka ọ garịọ n'ihi na mmadụ ya ka dị ndụ. Ya so onye ka a na-aga n'ili gị elu. Kọpịrị dị na mbọ ozugbo ozugbo bute ata egbu oge. Ya pụọ jikere saa ahụ buru moto mapụ.
Bonus call the person. Say, because who is this person? Is there something I need to know? I am in deep ocean. Help me. What is it that needs to be done? Where did my wife offend you that she has to go to your mother's grave to beg? Let me in on this secret. It's eating deep into me. Help me. Also, Achiwa. The person at Joe surgery meet ya. Na get me available na labor chọrọ ka ya hụ ya. Also talk ya na this person she want appointment. I ga meet ya somewhere. Ruzie ebe ahụ, the young man agbahọ na ya aka. Ya agbahọ na ya aka. Ụmụ nwanyị ibe m ụfọdụ eme na arụ. The man gwawe na ya wụ the only son. Not just the only son, but the only child. Na ya mụrụ. Na ya na nwunye nwere something years back. Na ya na nwunye yiga afọ ime acha. Ya gwa the girl ụkwa na nwunye mgbe nọ ya na-arụ na mma. Si ya na ọ hapụ ga afọ ime no. By God's grace, before na erule 9 months ọ ga-amụ. Na ya ga-achọta ego bịa kwụọ ụgwọ isi. Ọgụ na mgbe nwunye ya ekwe. Ya na-arịọ nwunye ya. Ruo mgbe ruru nwunye ya na ugbo ụkwa na-enye nwaanyị that time. Gwa sị na ya achọghị inwe ahụ mgbakasị na ya si na Christian family, prestigious family. Family nwere ugwu, family a na-asọpụrụ na mma ya shi ezinde na church na mpa ya na ọwụ onye ụka elder na church ha. Na ya na-enye ya grace tili ya mụọ na ọ bụrụ na ọ bịa mee ihe ishi tili ya mụọ na ya amụcha nwa na ya agaghị eji ọnụ ya agwa ihe ya ga-eme. Ya efilie na ọ threat ụmụ nwaanyị. Ya na-ahọzụlụkwa na nwanne ịma nọ ịchọ ego awụhụ ngwongwo ụmụazị. Ihe a nwunye kwuru mezie ka nwere ihe akọrọ ya ntụsi ya bịa tute no demonic ya ahụ. Na ego ya na-akpata na ọ wee ga-eji m ụlọ ọgwụ ma ileji anya. Ka ewe a ga-eji ọkpụrụkpa ga-eji eme ihe nwaanyị, ụgwọ isi nwaanyị mepadekwe wedding na etutelihi ya. Nwunye ya nọ ntara mụọ nwa nwoke agadaga nwa ọma nwunye ya mụrụ. Ya ṅụọ bịa n'ụlọ ọgwụ gwa nwunye na ya ga-emeri ya ihe niile ọ si emere ma emefere n'ihi na ya dị very happy. Kpọwa mma mụrụ ya na nwa nọntara ya na-emegeghị na ọ mụọ na nwa nwoke na ọ n'ụlọ ọgwụ ugbo. Mma ya nụrụ n'ụlọ bido kpọwa kpọkọ ụmụ nwaanyị a na-akpakpa na-aṅụ ọṅụ eju ebe niile. Ọ ya ka ya gawara business gbara ọsọ gawa ka ya etuga n'ego. Akwụọla discharge ala nwunye ya nọntara. Ya lọta mbụ nwunye ya mgbe niile ya na this boy si ya na ya yiga ha alụbeghị mgba ka ha lerutere n'ụlọ that very day. Nwunye ekwu ha ọkwụ tụrụ that day shi n'ụlọ ọgwụ eloge lorute n'ụlọ ọgwụ. Ya mapụga nga ya etuga ego n'ihi na ya ma na obi arọ ya mma. Ihe nwunye ya mere bịa ntụ were nwa anọ ntara nyocha ya nwa ọhụrụ akashi ụlọ ọgwụ lọta only 4 days old. Gbotowa nwatakịrị na ala cement oyihu nweyi gbotowa ya nga ha na gushi ụzọ pụwa n'ọkọchị. Mgbe ya na-eje elo na ọ mgbede nga ya etuga ego. Nwa anọ n'ime ụlọ nga bege ọwụnụ ndị nebo n'ọnwa bege nga efe na nne na ọ na ya. Nwatakịrị becha ya ara ahụ ya ebido ebewe. Ya elota mgbe ya na-eje lote gụhụ ụzọ lekwa nwa ya ka o gbotoro n'ala oyi ha efe. Ya etie and ohi nọ kuru nwa anọ ntara kulite nwa tuwe nne so gịnị mere tụọgarịa na room na ha bi that time na one room and the kitchen just self contained. Gbabaga na kitchen ya hụ ya kulite nwa anọ ntara na-elezi nwe nne ya akpatie ihe niile pin ya nwezike na ebe ahụ. Ọ hapụrụ ya nwa anọ ntara. Ya etie were fonu kpọwa mma ya si elekwe ihe ahụ bụ ugbu ene. Mma ya etie si ya bịacha ebe ahụ ugbu ka ya bịa kuru bịakwara n'ike kwa obi ha ala ọ gbalagala. Mgbe mma na-abịarutele ana na-elele nwa anụ nwatakịrị bido kwawa bido dị down. Enwe onye nwa ihe mere na erute ụlọ ọgwụ. Dọkịta sị na nwa na ọ gara tru ihe ọ na-ekwesịghị ịgabigasị bebi. Ụta ka nwa ahụ shiri nwụọ. Mma mụrụ ya gbapịa ejighị n'ụlọ ọgwụ ya ebege si ka ị ga-enwe ahụ. Mma ya kuru nwa anọ ntara la village ji aka elie ya kwuo okwu ọjọọ n'isi enyi ya nwaanyị nọ ntara nwekwanụ nwunye na ugbo ene. Gbe si abịa ya bịa si enye ya were phone number dị girl nye. Ya akpọ ya na phone si ya nne ya si na ya olewe oge nwantị na-agecha na oge nwe ihe na ya na-abịa ikwu ogecha ese na as long as ọ dị ndụ na ọ ga-alụ di na ọnwa anwụ atụ ime
na ọtụ ime mmụọ nwa na ọ mara datina mmadụ lezi ihe ya wa karịa ogori na ya ọ mara ama datina in fact enweghị ya wụ na ọma ka o kwuru tode na o chefukwule na ọnwa anwa tụ ime mmụọ nwa na ọ mara datina ya o wepụ ya ka n'ukwu na ihe mme ya gwa enyi ya nwaanyị sọ dị egwu gbanyụọ fonu binyụkọrọ move on na ya nọzi one day ebe 6 months ago somebody ebido ekpewa ya na phone jụwa ya si biko ya gbaghara na ihe akwa ihe mere kemgbe 13 years ago na ihe mere kemgbe 13 years ago na ya forget kwanụ biko gbaghara na ewejokwu mmanya nwụọ na ihe mmanya kwuru n'isi na o mene na ọ bịa na ya chọrọ ka ya gaa n'ili mmegharịọ ya na die na ọta ga ahụhụ na ya biko na ya mụbe nwa ebe ya onwe ya alụọla mụọshọ ụmụ na eji ụmụ nwoke 5 nwanyị mba nọ m so ya si ihe n'ugbo onwe ihe this young man kogere eyeball to eyeball na-ele anya n'anya na-akọ ihe n'ugbo a na-akọ ya sị gịnị ọ na-akọ na nwunye rịọgazie nwunye tụtere nọmba ya tụta adreesị ya 6 months ago na ya etukatala ya na ya biko na otebaka ya matara na mmanya nwụọ na ya na-akpọ nọmba ahụ mmanya jiri kpọ isi nsa nọ na-aga na ya biko bịanụ duga n'ili mmanya ka ọ garịọ ya mgbaghara na okwu ọnụ mmanya na o mezuole ya say the young man thank you very much na obi ụtọ ya wụ na ọ lụọla nwanyị na nwanne ya echi even though not the only child na nwanyị ọzọ chegara ya agadaga nwoke 5 ya bịa lụrụzie chaf under his mother's curse rake ya for 10 years na at least ya mara na the truth mana ọ dịbere ya over no problem na ọwụta ka ya shiri lowe nwanyị mba nnọọ lụrụtegwa nwunye si ya chọrọ ịga lụọ nwanyị na ya onwe koga ihe n'ugbo na ya dị 49 years na ewejokwu na time adịchazi much on his side mana ya nwere hope nwe olileanya gwa nwunye na ya chọrọ divorce na ya chọrọ ịgbasa this marriage ga lụrụ nwanyị nwunye ya si ọ because ya mụta nwa na ọ because ya mụta nwa na ọ because ya webara woman na o chetakwa ihe promises ya na ya abụọ this and that ya gwa nwunye promises ole keke gị na ya gị mụọ nwa your womb opener gị kuse gwuru gị pagburie naanị gị ma otu isi mee nwa Chineke gọziri ya because of ishi na prestigious family enweghị onye metụrụ mkpaghachi n'azụ ishi na family ọ dị okay for them to abandon a newborn baby ya nwụ mana ọ dịghị mkpa ịgaga n'ili gagharị onye nwụrụ anwụ ịma your problem is subject my own mother to all that she went through na ọ bụrụ na ya bịa hard on her na ọ ga survive ya na ihe ọma ọ ga-emere onwe ya shi ebe aba gị n'ihi na ụmụnne family ya nọ ihe a na a ga-enwe total war without end na ihe ọma ya ga-emere ya wụ imechi ọnụ ka ya grant ya divorce ka ọ lawara onwe na-enwe ihe ọzọ na nwaanyị mba nọọsụ nwunye ya begabega na o buole agwala ebu akpa na ya achọghị repeat onwe ya ndị ọmụ ya wụ o bukwele na akpa ọ na ke nwanne nọ ebe ahụ n'ebe this man ya mitiri this man ya na-egwu ya sị na ugbu a na ya batala in picture n'ebe ọ na-punish this woman ka ọ na-punish ya na ya biko gbaghara amara ihe a ga-eme o meghie ọ ma problem ya na-atụfu ego n'ụlọ na ọ ma problem ya na-ebuso mma mụrụ ya agha na m juderele ya mba ụwa na otu ugbo ya wọkọrọ ya chọrọ ya gwala ya sị ya jikere for divorce na ha lụrụ na court na a ga-aga separate everywhere na ihe a na-asị for better for worse is this one of them. Ụmụnne m onye m ọnụ onye ọbụla mara mee oji ka asị m ji ọnụ agbotorola m ya ọnụ ihe asị m gwa ọnụ udo dịrị ọnụ.